dị mma. Kedu ihe a na-akpọ air conditioner n'asụsụ Igbo? Igwe ntụ oyi. Tịnkọm ole na ole. Air conditioner. Igwe ntụ oyi. Ọwazịzi ikpeazụ gị. Onye achọkwara ihe ego ahụ. Ọ dị mma. Kedu ihe a na-akpọ refrigerator n'asụsụ Igbo? Otu, abụọ, atọ, anọ. Aha, ka m wee kwanụ nke atọ ị na-akpa nke m. Ọ dị mma, ọ dị mma. Kedu ihe a na-akpọ fan n'asụsụ Igbo? Ka m tibanye. Kedu ihe a na-akpọ sink n'asụsụ Igbo? Sink. Sink ebe a na-asa efere. Ka m tibanye. Ọ ka na-asụkwa bekee ama na-agwa gị nke m ga-eji. Ọ dị mma. Kedu ihe a na-akpọ gas cooker n'asụsụ Igbo? Amara m. Eriela m ole? Ole nyere ole? Ọ dị mma. Ndị ọma na-ege ntị, kedu ihe a na-akpọ fan, gas cooker na sink? Kedu ihe a na-akpọ ya n'asụsụ Igbo? Ị ga-agwazi anyị. Mana ileru ihe onyonyo a ruo na ngwụcha, anyị ga-agwa gị ihe a na-akpọ ya.